Sorry. Yeah, as God will have it, I'm currently at the Igbo Festival Day in London, and this is the spot for Nteje Union, United Kingdom and Ireland branch. Abogu. So we can you ndị Nteje si eme anyị bịara n'oge maka anyị na-abịara late n'ibe ọ nke nwe bụ ọya wan ọya wan na London anyị na-abịara late n'ibe nene anyị ke odili anyị ke kedu nwe ike ịgba ibe anyị Nteje ekele m unu Nteje ekele m unu ọkwa na ụka kpara agba Igbo bụ nwoke Igbo bụ nwaanyị n'ọnwa Nteje nọ n'ọnwa ichie isi m nsị gị si irela ka Thailand wee were anyị sị ka ọ bịa ka o wee itere anyị ọnọdụ ọ nọ n'ọnwa ọ bụrụ nke esetere elu onyonyo ọ nọ n'ọnwa o mere anyị oke anyị kenele ka o si mee anyị bụ Nteje anyị izugburu ihe anyị na-eme anyị na-enekwu ya ọbịa nọ nnekwu mmadụ ọ pụtara anyị ọlịlị obi dị anyị aṅụrị na emerire nna ya ma ya bara aja iwe Abogu ide anyị zuru n'ọnwa Nteje zuru ezu ka a na-atọ ya gala na-agbụ ya ọta anya na-eme ka ụlọ ofu ka o si dị ọ bụ ịgba ama esi elisi taa anyị ekele m unu unu abụọ onye anyị na anyị akụ ịwọ anyị abịawo ka anyị soro n'ebe a na-eme ọ ndị Igbo niile juru n'ọnwa unu na anya ofu ka ọ na-eme esi m na Thailand weta ka m nọnyere ndị Igbo ndị Nteje-Abogu n'ihe enwe a na-eme taa na nnukwu ibe ka ọ bụ maka na onye si na anyị abụrụ ibe anya Okay, thank you. Let me move around a bit. Okay, so this is supposed to be Ezeagbo. And here, I can abia na ndị Nteje na ya na-emeri village. Nke bụ Anam. Ekelekwa m unu. Abụ m onye Nteje-Abogu. Nke a dịnwa bụ Mkpọ. Ndị Mkpọ. A ka na-abịa na m bịara n'oge. Ewe n'eziokwu. Nke a nịnwa bụ Nri. Ndị Nri. Nke a bụ Akwaeze Town. Akwaeze Town. A ka na-abịa a ka na-abịa na Nteje bịara n'oge maka anyị na-emeri village. Nke bụ Nsukka Welfare Association UK. Then nke bụ Iyi Town. We'll see one day still on the entertainment industry. International. I greet you. Nke bụ Abịrịba, ndị Abịrịba. Ndị Abịrịba. Ndị nke akọrọ nwe afọfa. My destiny helper will be here and the name will remain the money. Kenekwe ni mụ alọ. Nke bụ ndị alọ. Ndị ala. Ekenekwe m unu. Daalụ. Ndị ala. Ndị ala. Uturu community. Nke a bụ Uturu community, United Kingdom. Uturu community. Mmadụ kalele. Ekenekwe m unu. Nke a bụ Ezeagbo. Development Association. Ekene m unu. Isi ekene si. Ya bụ ife ọpụtara bụ isi eke ụmụ Ojusi, ụmụ Odili, Ọkọhịa,
Umuagobe Awala. So nke a nụnwa bụ ndị etiyo ndị atụ ama Igbo town. Ama Igbo town. Imo State Women Ambassadors in International. Imo State Union. Come Imo State Union. Nke a nụnwa bụ udo dị mma ihite women. Nke a bụ Umueri General Assembly UK. Umueri General Assembly UK. And this is Asaba community in the island. Asaba community. Asaba community. Ndị a bụ ndị Ishia. Ndị a bụ ndị Ishia. Ndị ebe a na-eme na ndị Eliakụ ha. Dịka nsi wee kwu n'aka na-ebido. We are just starting. We are just starting. Start and close emergency. Nke a maka ndị na-akwụ ada ama onwe onye ọya dalụ. Fact volunteer. Nke a nụnwa bụ just ndị na-enye aka. Ihite Family Union UK. Yes. So welcome to Ogidi. Ka ndị Ogidi. Ka enwe bụ ndị Ogidi. Ka ndị Abagana. Ka Abagana Welfare Union. Ka bụ Achịna. Nke a ịgba nkwụ Progressive Union. Nke a bụ Odogo Precious Men and Precious Ladies. This is a Hofia Improvement Union, UK and Kaumotala Community, United Kingdom. Okay, we have Umunumo, Fan and now I can abia, Beka Simali. Can be them, Beka Simalaka, Kabamobia, Town Union. I can abia, Beka Simali. Gabo 2 Mun and Debo. Fan and Nanette, Rabia Noge. Enugu State Association, London. Enugu State Association, London. Nnewi community. They are still on the way. I can ebido. Anglican Igbo Church, na London. Kabachi Union, UK. Enugu State Women Association. Ya bụ ndị bịara n'oge aka na-ebido. Ndị Igbo jụrụ eju. This is London. Gwa n'ime obere bụ nwokwube. Obasi Welfare Association. Nke a bụ Mbise Community. Mbise Community. Na Mbise Community, United Kingdom. Ndị Mbise. Ekenekwa m unu. Ndị Igbo. Igbo bụ ike ndị Igbo. That was association. Ogwa Community Association. That was Ogwa Community Association. Thank you. Enugu Ezike. Ndị Enugu Ezike. Nkwere ime enyi. Ndị nkwere ime enyi. Ka bụ Ọnịsha Ado. Great Britain and Ireland. They are very early. Ndị Ọnịsha na-abịa ife n'oge, unu afụgo ya.
The latest door. Nke a nụnwa bụ ụmụnne association. I said it now. You and your team, let me say it that way. You and your team, you guys are doing a great work. So I don't have more than Nteje-Abogu. Ah, again, yeah. You know the way, Carly. You know the way, Carly. I can recognize she gave up. You go, Gala. Do that. Bulu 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 bulu. You see bulu bulu. High chief, the president of Nteje in diaspora. Ana Mariaka. Get one in Canada. Okay, there. Because you know, you feel yeah, I think I saw Malona. Madu Kalel. Ndi Bonina. Onya Beba Bialata. Ah, Kaga? I can come. So bad. It's a by Banyoku. I want to was. Igbo nwere mmadụ. So ahụ na ebe bụ ọbụba. Anyị na-ebe na-eme. Anyị ajawo. These are the Royal Highways. These are Royal Highways. Igbo festival act and culture. So it's very colorful. Ladies and gentlemen, my eyes are not bigger than yours. You can see the people marching majestically and in a very orderly manner, making their way to the high table. These are the sons and also of UK and Ireland. Starting from Onisiane, I say it now. It's our mansion. Oh, Nyama. Men of Canada. Ladies and gentlemen, these are my friends. The learners. In a hungry head now, here. We are just starting. The Atakama. We are still starting. The ceremony is still the early stage. This is happening in London. Festival of Arts and Culture. This is Igbo people showcasing what they are known for. A lot of towns are here. Nteje people are here. Umweri people are here.
I have seen Anam also. Okwu even can ebido. And etu o si ebido n'enwego ndị bịara n'oge. Etu ọba si wee bịa n'oge. Bụ etu abụ ka o si adị. Nke tọkọsịrị onwe bụ na ndị Nteje zuru ezu. Na ndị Nteje abịara late. I wee bịa wee na-ene anya. Wee na-ene anya wee mara ka o si adaba. O wee bụkwa ndị nọ na-adaba na mma. Ọ na-adaba na mma ọfụma. So it's a thing of a joy that Igbo people are showcasing their culture here. And here is Nteje. This continues to be Nteje Development Union, United Kingdom and Ireland branch, Abogu. We are headed by High Chief Sid. Okay. Yeah, I called the how much time came outside? Yeah. Okay. Not just to cover it up. This one just cover. No. On the period, the one Yeah. Abraham, I work is added. Okay, talk about that. I get a point. It's here. High Chief. Dale. There, man. All that bad. So, this is Igbo Festival Day, and then Kebo side in Nteje-Abogu. And Nteje now,
Azulu ka mmadụ karịrị. So this is arọ ndị Ezeagbo. Arọ ndị Ezeagbo. This is arọ Chukwu. Ndị arọ Chukwu. Nke a bụ ndị Anam. Nke a bụ ndị Anam. Gịnị na-abụ ndị Igbo nọ na UK na Ireland. Nke a bụ Ezeagbo in diaspora. Enwesị ndị otu nọ so n'ife a na-eme. Nke a bụ Ofebo Oraifite Community UK Association Oraifite. Nke a bụ Mkpọ. Ndị Mkpọ. Ndị Igbo karịrị. Nke a bụ ndị Ndi. Nke a nụnwa bụ ndị Ndi. Nke a bụ Akwa Eze Town. Akwa Eze Town. Nke a bụ Igbo Ambassadors of Club UK Ofuobi na Ifunanya. Nsukka Welfare Association. This is Nsukka Welfare Association. Amandia Neze the third. I can give in there. Lalo, because onye warranty. Ya no. Kaiwero Hera Nabata Igbo State Women Ambassadors. Ohanabia Imani, welcome. Hanabia. This is Osumeni. Osumeni. This is Osumeni United. Igbo State Women's Ambassadors. Ozobolo. Thank you. This is Alo Development Union UK. Thank you. Ufulu Community Network. Uzo Akoli. Isi Ekene. This is Igbo Town Community. This is Imo State Women Ambassador International. Imo State Union. This is Ngwa Community. This is Ngwa Community in London. This is Umueri General Assembly. Abata Development Organization. This is Asaba Community. This is Umada Open Industry. Okay.
This is Ifite Family Union. Welcome to Ogidi community. This is Ogidi community. This is Nanka Patriotic Union. The Nanka. This is Abagana. Abagana Welfare Union. Achina, and Achina. Ohofia Improvement Union. Ohofia. Umobala Community, United Kingdom. Item UK, Thailand. And this is Omunne Ndi. Omunne Ndi. Enugu State Association. This is Enugu State Association. And this is a new community. Thank you. Igbo set women ambassadors. As union. Yeah, I'm the one. Enugu State Women Association. Never. Anambra State Union, UK. Anambra State Union. Anambra State Union. Anambra State Union. Obosi Welfare Association. Can we please encourage them? I call on the Mbise Community United. Mbise Community United Kingdom. Thailand. This is Aguilera Foundation, UK. Aguilera. Nke ndị Igbo Igbo Ogwa Community Association. This is Enugu Ezike. Enugu Ezike. This is Ndi Nkwere Imenyi. And this is Anambra State Union, London.
Gobike, Onyaha na nwanne. Please, we want to welcome Onishado, Great Britain and Ireland. to this very wonderful podium for a And this is Omonochi welfare. Omonochi welfare. Everyone. It is a joy that I welcome Nkano Development and Cultural Association. of the Igbo Festival Nkano of Development Arts and Culture Cultural today. Association. Today we gather to Cultural witness the Association. beauty of tradition, Osina Cultural creativity Association. and spirit. Osina Igbo Cultural culture is a tapestry Progressive woven with Oba. the threads of Kandi Oba. history, Progressive music, dance, Union. language and art. And this is Ezeagbo. Ezeagbo Progressive Association. The wisdom, okay. To the symbolism of the turnout. Nteje-Abogu, onye ka anyị ma ya. Every One element name is Thailand, we're telling you, etu esi fe n'elu ihe efegidekwa lugbo ebe ị na-eje gidi plane na-eme abụrụ maka gị mbọsị ọ ya akwado mbọsị ahịa ya nọ na họtelụ gị n'isi flight ba ya abụrụ gị ihe eje na-abata ele iji wee si Thailand wee chọrọ anyị wee bịa ihe a nakwa etu ọka ife ọma ya esi wee solo ire anya ihe amanọ Nteje ka ị bịa na-abụ ọgụ ka ị bịala n'itugo ndị nze na ọzọ a wee gọnye gị ndụ ọ ya abalị gị nne m ụkwụ ọma Nteje the Miss Organizer the lady ọ bụ olu gị ada m gbalụ ụmụ gị niile etu ife Nteje si amasị gị ewu ete nnọọ ịchata ịnụọ ma ọgụ taa m isi ọ ya abalị gị ba ndube gị nwa bụ onye na-agọnye ndụ agọnye m ndụ n'isi m ka m gọrọ ụmụ nwanne m ka m gọnye n'isi m ebe anyị na-agba n'ụzọ fịa ka ululu anyị na-eje na-anata o nwere ka ụkwụ ya esikpọ anyị ebe na-ebe wee ba na-ebe ba gbọbela ya gbọbela ya bụrụ anyị arụ ya adịkwa na arụ ike ya adịkwa na anyị etu anyị si n'ọka na obodo oyibo etu aka anyị si n'ọdịkwa na Nteje-Abogu n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị Nteje ekele m unu anyị adịnọ ọ bụrụ na akpọ ndị otu unu na-akwadoro anyị akpọ ndị ọzọ biko General Assembly UK Ọhagebuzo wee bata ụgbọ eligasịa Oguta UK and Ireland ha bata ndị Oguta na-apụta ndị Ọsụ na ndị Ogidi biko ndị niile ahụ ụlọ bịara nkwadebe na anụnụ rinne I make community or association or people for that okay, see, I won't no government, but now it's Alpha teams. Okay, Alpha teams. Alpha teams. Please, if you are ready, let's do it. Nna chedo ọjị ni kere. Okay. I'm going to children's
Ọjị nke ọzọ nyere gị maka ebe ọ dị. Nke ịgwa nke tiri na akọwa bịa. Kedu nke ya kwa ọnwụ? Na-ebikwa enyi m aka. Ọ bụ nke ị ahụ na ahụ ka Oya kadi na moto. Oh, mo kwa ta ibe na moto. Nobody even knew about it. Very so over. Now you're not on the road. I never went. Those three, can you be on the queue, please? It's not crowded.
Yes. Oh, back again, man. Ah, this is the end. On a corona bonade. Oh, no salente, I am Nteje, where may I? Malibu be guauco. The kind of the Avalabo, the Kekatolia. Amechi, how are you doing? Amechi, Boma, Edo, ndị Nteje zuru a nke bụ Chiedoka London nke bụ Chiedoka London o Peter Diva oh vamos Brasil vamos Brasil Avela mais Brasil even me no povo não não anem já anem para cá você para o queria Also deve. Ilachi. Ana Maria lá Como dinheiro. Olha lá. É que não é mundo. Aí né, que é o Peter fala. Oso na nne kwa. Oso na nne kwa kama alo kala tia fa do kwa ria. Agora bago ko no tinha. Eu. Já na do ko le na Nteje-Abogu. Okay, mo. Yeah, I could. Go. Nada campo, né? Não vai nada, né? Olha, brincando, né? Aqui, né? Olha, cai, como ali, né? Where can you go? I know you will be able to. What do you want me to do? The other one. I don't know the Amma. I want to go in there. We might get by them. I understand about them. Look about you and I hope I'm going to be a bad number. Look at the zeal in Nabasi. You don't zeal of Namasa. Keep it there, but I yes. Oh, back. Yeah, I believe that. This is Ezeagbo displaying their own culture. Nteje-Abogu.
Esse não se busca que mama. Anda cama. Não vai nada, não vai levar. What about I know? Cái mà đặt cái bằng quả có bia sẽ lên mình. Mấy chi? Bule ce yi su kana yi. Amechi come. E good. Ya be go coach dem ba. Nsibu se ge man. O we ba sai na. I come now. You know how to hold it, ba? I hope you are not going. Hey, just just be the cameraman. This is the video. Can you send a picture? You came to your son's party. I know.
From Thailand. From Thailand. From Thailand. From Thailand. From Thailand. Is it Thailand? What's Thailand? Is it Thailand? Is it Thailand? Is it Thailand? Is it Thailand? Thailand. Oh, Professor. Thailand. Are you taking a video? Yeah. Yes. The video is out, right? Yeah. Yeah, this is Emmanuel Nweke Okafor. I was I told you, that's nothing. I told you, you're going to go. Okay. Don't go far. I think maybe you move forward.
That's right. I'm sure you're tired. Well, it's not yet time for you to go, right? Okay, so we are still in the middle meeting. This is Mr. Chief Nweke. Chief Nweke, they are greeting someone. And they are being greeted. Oh, when Nweke, they know. No, so can we Makatani? You. It's here. Epo vale me go ndima wa mana na bego. No, na bego. Exactly. Dale. Dale. Thank you very much. Is it in? I can. Hello, Tim. Dale. There, man. Ubukana ko wanaga. Akala. Nna, amara ni bi kuzile nwa ge yewe. E mo kana phone mu nwa. Ano ze mo bata ke se use phone na akia. Kanye se ma bu go se use phone. Umona ke se obara e Oh God. Dale, me. Meme in London. Okay, I need try kawatao. Ne baba diris. Oh, you ne worry am arrive. If we didn't, we're going to give me an. Nteje-Abogu. Nteje-Abogu. Ejimuyana ibeni. Oye bukani mane gawe asine ejima.
Oyi ke. Oh yeah, slow down, because CEO Entertainment, where are you? No. Don't worry. We have all case made the arrangement. No, sir. Oh, sorry, ma. You can send the flag. Let's send the flag.
General Assembly. Check up pick tele. Look at what's come. Oh yeah, Jerusalem. Oh yeah, come here. Gini, nyawa, be kulkana me. Gini, ada di alamma, nyawa, ibe kulkana me. Gini, ada di alamma. Nak kuanya aja. Nyawa. Yes, you. Agene. Nteje. Ada pulimba. Hey. Amali chada Nteje. Tahu sondem. Dalu. Yes. In front of the judges, now display. Nobody follows them. Let's Oh yeah, slow down, because kusizia. Dị na Nteje. Dị na Igbo. Ka o mere. New.
Come every water. I don't know come on Igbo. On our concern how. Of course. Okay. Yeah, but I'm maybe that back answer no so. But I'm flight. I don't get to me. So can you record an hour? So I'm going to keep it on 10 and 10. No, so I'm put up. I'm seeing and kicking. Ndị Igbo karịrị akarị. Igbo nwere ebe a na-ekwu. Where go it? Keep Bridget. That side. CEO Entertainment, where are you? No. Don't worry. We have all case made arrangement. Did you do why you're not? What's your Oh yeah, slow down, because pussy here. CEO Entertainment, where are you? No. Don't worry. We have all case made arrangement. Did you do why you're not? What's your
No, sorry. Oh, sorry, ma. Sorry, ma. You can send the flag. Let's send the flag. Let's send the flag. Rabia. General Assembly. Check up pique tele. Don't get what to come. Oh yeah, Jerusalem. Hey, oh yeah, come here. Gini. Nyawa. Be kulka na me. Gini. Ada di aramma. Nyawa. Ibe kulka na me. Hey. Gini. Ada di aramma. Nakwa nyoja. Nyawa. Yes, you. Agene. Nteje. Ada puliwe. Hey. Amali chada Nteje. Transcend them.